Akira Jex. Akira, and Kawa a special dedication to Dallas, Texas. United States, USA. Akira Moti se kelelo no. Anu wo bi utom ne lo. Ekelela Moti ne kekeru wa onye jaka yenye ngozi. Uzo mepere mepe, onwe ko onye pụrụ imechi ya o. Aja ko onye tinyere eze ga bụ eso na hụ na o ala were m nne aya obi ụtọ m n'elu ụwa ekelela m Chineke onye jikwa aka ya ebuli elu onye mepere ụzọ onwego onye ga-emechi ya o aja aka onye tinyere eze n'ime akụkụ ala were m nne aya obi ụtọ m Akira Moti isekwuola aya obi ụtọ m Akira Moti saprala begum Magande no na United States Ndoma meja gamba Akira Moti sekelelo Enine wego dunelo wehona Enine wego dunelo wa kwachi ya jati Awon bi ene wegi ne nana Wan bi ene be Chineke akwagi wo bitom nelo wa Jehova akwagi wo bitom onye nyere m ndụ n'elu ụwa o Chineke kele onye nyere m amamihe tinye m n'ala nsọ nwa Moses gụrụ m dadi adịwo obi ụtọ m ekelela m ndị eze niile ndị nọ na USA ndị mma America Chief iwu nnale Chief Alolo Ike Wachinemere nwa mụrụ na mụ ya manze onye eze akwagi wobi ụtọ Moses Wachinemere onye eze nwoke ọmọlụ bekele gị magụrụ mmanụ onye nwere gị nwere mmadụ Chifu Ike nne m Ike iwu nna onye ọma na Dallas Texas Wachinemere na mụ ya manze onye eze adị wobi ụtọ m n'elu Moses ekelela o Chinemere ekraka ayawo Ike nwanne be ayawo my senior bro ayawo Usizaprala megbu mugawa ayawo ekelela m Chief Alolo Philip ntabu nne m ntabu nne m akwa mmadụ ka na ya kele oge nchi nwanyị gị ụtọ ntabu oge Chineke kakwanụ mmadụ ka na ya na Dallas Texas onye eze dajakwaghị wobi ụtọ m n'elu Moses ekelela o agị wobi ụtọ m ezigbo onye Owerri ntabu nne m mmadụ ka na ya akwa mmadụ ka na ya o nwere na ya mmụọ ọ mmadụ ka na ya Philip ntabu nne m
mepere emepe onwego onye pụrụ imechi ya n'ụlọ. High Chief Dr. Tedu Okechukwu Ugwumba n'Otulu Ugwumbale onye Chinyere ka ya ga-awụ eze abalaba n'ụwa ambatuwarakwa ahụ Chief Teddy Nwokoma ọ gadịla gị mma Akịra Moses ekelela go Ugwumbale Ugwumba n'Otulu onye ọma na Dallas Texas Akịra Moses ekelela go Chief of Mystics onye eze Nwokoma mma Chief Doctor Teddy Obiano Ekweme one of Aba Chief Doctor Mrs. Obiano Ekweme n'Aba surrounding on Dallas Texas onye eze Ebiaduola onye eze le Moses sokwa gị wobi ụtọ m elu ụwa Ekweme onye eze agị wobi ụtọ m onye eze Akịra Moses ekelela o aya wobi ụtọ m Teddy Obiano aya wobi ụtọ m Ekweme one n'Aba aya onye Akịra Moses ekelela kana lọnọ aya wobi ụtọ m Anwe Moses abrala megwu m bagre ndị eze n'elu ụwa Gelo Chief Oji Okosisi Oji Ezo ya Akịra Moses onye anyanwụ Anọnọ Ada Oji Osodieme Oji anyanwụ Okosisi Nwa gadịla gị mma Kedu maka Osodieme na amụrị amanze Oji nne m Moses ekelela gị Chief Okosisi Oji nọ na Dallas Texas o so na ndị eze Oji agị wobi ụtọ m n'ụwa ife Oji lee aya wobi ụtọ m Oji nwanne m aya wobi ụtọ m Okosisi nne m rịọ manze aya wobi ụtọ m Kele Osodieme onye ọmarị m aya wobi ụtọ m Okosisi olume kele gị o aya wobi ụtọ m Oji nwanne m Oji aya wobi ụtọ m Ike wu na senior brother High Chief and Lord Charles and Nnenna Okigbo Udenyi one Oitu Olokoro South Community Udenyi High Chief aya wobi ụtọ m High Chief Charles aya wobi ụtọ m Udenyi wobi Okigbo Nwokoma mma aya wobi ụtọ m Udenyi aya wobi ụtọ m High Chief Udenyi nwa mụrụ n'Olotoro High Chief Kraka onye eze m Udenyi nwa mụrụ n'Ụmụahịa ezoghị m onye m meziri m na Dallas Texas